There is time for everything. There is time for everything. Let us put them in their rightful place. Jenu tag ya. Say ha na-ezugo siri Fabia. Habia no nwe even chọrọ egwa ha. Habia, I want to tell them something. Come anything ya hinder program and chọrọ ime double geriva na akpọ ego m data ugboro ebua ka m gụkwa ọzọ. Come anything ya hinder this program m chọrọ ime ego m data go pasakwa ya ọzọ. Let me buy another data. I'm going to show na onweghị ife ya hinder program and chọrọ ime. Share this video. Share this video. Jee tag ya all those lovers of Ogechi. Jee tag ya all those fake lovers of Ogechi. Jee tag ya ma ndị na-ebe akwa. Oge nnebo. Jee tag ya ha. Jee tag ya ma ndị Ogechi jefu die na Ogechi jefu ụmụ ya. Jee tag ya ha ndị okenye arụrụ ana. Jee tag ya sị ha na-ezugo na akpọ ha. Jee tag ya ma ndị ezugo and the Desist Empire ije ụwa. When are you people with Akuzaya? When are you people going to sign shorty for Ogechi? Jee tag ya ha sị ha na nsị ha bịa. N'ezigbo nya eloduru m ife na akpa wee bịa. Jee tag ya ndị kwe na ndị ekweghị ndị arụrụ ana ndị ifele ya eme na nke ikpeazụ a. Jee tag ya ha si ha na-ezugo na akpụ ha. Ịghọtago? Si ha bịa na kọntena ha. Si ha na nsị Fabia na kọntena ha tụrụ na ọbatago. Adama afụ comment here. Amasị ka comment ya esi n'ebe a. Now, first of all, because I've gone the mother 160 something heading to mother 170, I'm not go here. But I'm not go here. First of all, with gladness, with love, with joy, with happiness, and with everything in me, together with the care and concern Unushogolu all this while, I want us to first of all formally welcome Okarisia Nwanye back to our midst. I want to formally welcome Okarisia Nwanye. Nwanye buamo. Nwanye kariri ibe ye. Agbala Nwanye. Okarisia Promas. Let us welcome her back to our midst. Now, to the oppressors, I told them that weeping may endure just for a night. It may not endure for ages, like in Kijene one night. I told them, weeping may only endure for a night, but joy cometh in the morning. Now, all this while, Ogechi this, Ogechi that, Ogechi this, Ogechi that. What is going to be their next slangs right now? Can you guess? Can you guess? What is going to be their next slangs right now? They miss Ogechi all this while on Facebook. They miss her all this while on Facebook. Onye ha na-asị nyakwaropo na nke ikpeazụ a ha na-asịzi kelee ebe ọ nọ. You people should be ashamed of yourselves. If fele supposed to be moon, Jenukbo, justice is what I am after. I want to tell you people that even in my work, Kerinde contact and the connection. Jenukbo is the good. Jenukbo is the good in Abuja. Senior na mkpọtụ niile ahụ na-enye sinsi.
Senior, Nyapia me mkpọtụ again. Or happens Ogechi face wezie ndị n'obodo oyibo dewekwe gị eji kokes koshadanu nke ị na-eko iwe chụwa ndị n'obodo oyibo koshadanu nke ị na-eko iwe chụwa ndị n'obodo oyibo bunch of noise maker ọ na-enyegharị mkpọtụ ebe niile sisi ideweho chichi ideweho a na-ekogharị agbajusichaa ife aka edebe aka ka nwụsa kele justice to be served. You see, I am telling you people, keep money. And then you got him bottle. Okay, confirm go. Okay, confirm go and keep us. They confirm go. Na I don't know. Yeah. So all those 7 years of noise making, all those 6 years of noise making, 8 years of noise making, ended in just what time? Yeah, or end the go, uno end the go. Or end the go, uno end the go. We are waiting for the next line of national anthem. Uno yadago. You people should be, yeah, you should be concerned. And what you did with the greatest mistake, I will not give Ogechi chance to shine. I will not give Ogechi chance to shine. Because what you have just given Ogechi is a chance to shine. There will be no more drama. Drama end the go. Drama end the go. The kind of attention each Ogechi will with on Facebook. That is to show you na mother carry ibe. That is to show you na wait to do. Imagine arrest taken story. People did not care. Pay attention. But every day, put on Facebook, Ogechi na shine. Ogechi na shine. That is to show you that Naguno Ogechi ablo mate. A confirm Ugokita Naguno Ogechi ablo level. A confirm Ugokita Naguno Ogechi ablo class. A confirm Ugokita Ogechi worker siamwani more than you. A test Ugokita we confirm more. Sometimes everything is not cho. Oblifo na ne cho. All those group of women fike ya wabata and I say right on ne wo mama ne wo this one where will they be now to? You have done the worst you think you can do and it has ended. The show has officially ended for you people. Which content again are you going to be making? Which content? Tomorrow is another court day. I suggest they go and prepare. Are you going? You are no more giving even update about the court issue. You are no more giving update. From the very first day, I granted Ogechi Bell. That was the day your show officially ended. And you know that no end the go. You never thought it's going to go like this. Right? You never thought it would go like this. But we knew. We knew. Kele bende no la natalo Ogechi na Nigeria. Kobia medulu kele bu no. Kelebende Ezugo, you people should go and sign shorty for Ogechi. This one. Kelebu no. If fellow me bohono keta. So Ogechi can now peacefully walk into any supermarket. She is now allowed to oppress your people. Okun nene gold before. Unene gold keta. Keta akunu ye nene gold. Okun nene na akwa mbone enjoy. Kita akunu ye nene akwa Ogechi shi webe Nigeria. Ona afro akwa Ogechi bi webe Nigeria. Eyiga akwa iye. Okun nene na akpukpu. Kita akunu ye nene akpukpu Ogechi ko webe Nigeria. Okunu nene dashboard Mercedes. Ebe a na-evi the dashboard Mercedes okunu enwure. Kita akunu ya fu moto gba ọsọ. Okun nene rọgụ asara n'ụlọ. Ya na tebụl n'oche ma. Kita akunu ya hado. Ya kita akunu ya fu operation gba ọsọ. Agwa mu no nya kpara nwa agwa aka n'ọdụ ma ọdụ ndụ ma nwụrụ anwụ onojo I say that he who the gods want to destroy they first make mad. He gotta go. They first made mad. So no just though blinded by revenge, anger and vindictiveness. He gotta go. That you decided to give Ogechi a whole platform to shine. I want you people. Where is J-Pack?
Where is J-Pack? Let him come again and make noise. Where is J-Pack? Yeah? Come again and make noise. Let us see. What else are you going to do? Kelebe hundreds of all petition unudel. Kelebe hanchaninedu. Bunch of noisemakers. Bunch of noisemakers. Kelebe hanchaninedu. And I am asking you people. Kelebe hanchaninedu. Then onye amuma dike manewewe. Onye amuma dike manewewe. Who cannot wait to jump on anything just to go after Evangelist Gobi. Where are you? Your God has Chineke on when I told you people that what they did to Ogechi is the highest landing ground Ogechi needed. Number one, I told you people, Ogechi doesn't need to run away from anybody. This country belongs to all of us. I said it clearly. This country belongs to all of us. And what Ogechi did was the best decision ever. Which is going to, you face your fears. Face your fears and conquer your fears. If you have nothing to hide, then you have no reason to run. You see? So when they kept saying, Ogechi will never come back to Nigeria. Ogechi came back to Nigeria. They said, Ogechi, Kaifu, you can never step your Ogechi, but but you cannot enter into that Ogechi, but ban at Generally, they said Ologa arrested here, Hablus of Wombo. Yes, see what she will look into for Osinu Popota. Naja Abuja no sin Ebu Hatwe. Ojena Abuja Bata. Ebwe Adazagulu, Ogechi Getao, Ebwe Jelumba Natago, Ebwe Jelumba Natago, Onya Webwe Adazagulu Gechina. Ifele me wound town. Ono be in the gold. Get back ono ya gold boso. On Amagodo no Gechi away bata. Biaki wolanya palu gold. Biaki wolanya we palako. Biaki wolanya we palako. Okunje ni ne gold, unu ne gold na akwa. Biaki unu ne na akwa ne gold, ko unu fu na nwanyi set. Ndala. Ona convey kwado na page unu ko unu kwasere. Ndasere. Ogechi has dealt with all of you. Mumu nwoke, mumu nwanyi no ni moon. Ogechi adagun okum manike for how many years? And she's still tormenting you people, even up till now. You cannot do what she's doing. Do you know how many people who close their eyes in prayer and pray for Ogechi every single minute? Then what advice here as a content creator? So, as a content creator, if you don't have the kind of love and support Ogechi way from fans, go and start building confidence. How she did it, I don't know. How Ogechi did it, I don't know. How she managed to write her name in the mind of so many people that Wani no in her 40s, 50s, yapon na funu ne ba kwa kolokolo. Na dimba mata yapon na funu ne ba kwa kolokolo. I have never met her. I don't know her. I only saw her on Facebook, but I love her so much. Ngongwa noleba na kupusisi naja. Na kupusisi naja. Agogo mu no Ogechi nwere so many things. Ofodo na imu na-enwe. And I can pick her 1 million times before I even look the way of some of you. You got to go. Ofodo na imu no claim no na marriage. O nwere a perfect marriage. More than you people. You are suffering and you are smiling. So, even Ofodo days ago, Ofodo even have depression. So they needed to come to Facebook to kill Johnson. We know all these things. We know all these things. So now that the show has officially ended, again. Every page, Ezugo, go and bring out Ogechi. Ezugo, go and bring out Ogechi. We malole, no love Ogechi. No love or because that officially that the game about Ogechi has ended. That's why somebody suddenly started making video about Akwokoko Tiwalaki. So all the while, all the concern about Ogechi Omalo na Akwokoko no na detention for over how many months? So all the while you know na do concerned about Ogechi, Ehapu family,
na America nọ Nigeria hapụ ụmụ ya nọ na America nọ na Nigeria una amalụ na Maazị Nnamdi Kanu nọ na detention for over 2 to 3 years hapụrụ family ya hapụ ụmụ ya that he has even lost one in this struggle on there. You people suddenly forgot. Even those who has never posted one day about Maazị Nnamdi Kanu are crying and hitting their head on the ground. Ogechi, what manner of a woman is this? I am asking. What manner of... Who is Ogechi? Who is this Ogechi na Igbo? I want you to sit down and ask yourself, who is this lady? The kind of influence and all of this lady na command. That people forgot that na Ijele on a detention 1 year and 4 months. Nobody was talking about him. People completely forgot about him. But Ogechi, every single night, Ogechi no na detention ebono. Only so many people. Even those who hate her cannot sleep without thinking about Ogechi. Their guilt was flogging them, it was beating them to show them that this lady is innocent. They kept on crying more than they believed. Did it not happen before your eyes? How many times can people now make a post about Ijele? It was us. Now remind her. I celebrated Ijele 1 month in detention. I celebrated 2nd month. I celebrated 3rd month. I celebrated Bidonyane 6th month. He made the celebration. Zoro Wonike. Say, Mori Yaria de Shetalun de love Ijele. How long Ijele no go? And the moment Munijo Wakusiri email, they forgot about Ijele completely. Some of them can go 7 months, 6 months without even making any post about Ijele. The only day why I know Nigeria can on detention, was a video. Was video. Was any of our people here video. But when they to consign, they forgot about him. And he stayed there a year and 4 months plus, getting to a year and 5th month. If you give a dish. So when you ask me, when is Ogechi coming out? Now every post they make you. When is Ogechi? The simple answer simple answer soonest, but not a year and 4 months. Soonest, but definitely not a year and 4 months. Onya even na one. No wolo ni Ijele nwelu as little as a quarter of the kind of support Ogechi nwelu. He cannot stay that long na detention. Did I not say that? Aseremono. No wolo ni Ijele nwelu as quarter as the kind of support Ogechi nwelu. That he cannot stay there for the long honor. Did I not say that? I said that. So now that you have seen that now, every single thing I kulu about Ogechi, that no mele twice weku. Can you vision now? The highest person who now no contact no wo Nwanyị Abuja. Now you have seen that even Nwanyị Abuja cannot resist the grace that woman, though loved by many, Ogechi, though loved by many people who you can't even imagine love that woman. I am shocking you now. Koya wishi kukwisi unaja, ije kwisi unaja, ichi kwisi unokute, ije kwisi unokute. As good as you are pretending to be, people will not even bother about you the moment April nanyende mad. But even the haters of Ogechi kept on biting themselves. They kept on biting themselves to the point that they can neither sleep without talking about Ogechi. They can neither eat without talking about Ogechi. They cannot do any single thing without talking about Ogechi. That is how much this lady was tormenting them. Then onye nke chọrọ imepe boutique, chọrọ ibido interior decoration. He go, ọ chọrọ imepe boutique, she ibido interior decoration. So every day ọ na-apụta na-egosi anyị samples of akwa, ma gold, oil, legacy, ma akpa, ma shoe,
Moshe, Iwatago, on a showcase if any. The advert is officially over. Now, kiwe man at the advert had go officially over. Obidozie, chowaziende no bodo you. The way go makake see you. I wouldn't know bodo you. You should be keeping money for your case and all this. Achowaziende bodo you. You should touch a bond on Nigeria. You shouldn't do bodo you. Jebe. Iji police are Saga king. Iji police we na Saga king. A Saga woman. You want Saga. Stop pretending you are a Saga woman with your group of Saga people on your page. It is only Saga people that follows you. Your relevance na Facebook will not last. Your relevance na Facebook determined by Ogechi. Ogechi will not determine your relevance. And you know, without Ogechi, nobody will know about you. You only want to climb on Ogechi to fame. You only want to climb on Ogechi to get popular. Yet, Imemuro. Yeah? Yet, Imemure. So, what update again do you people have for us? Kelu update yourself unumwelu for us. Interpol this, police that, Abuja this, connection that, prison this, this one that. Any story, or should we now close this chapter? Should we now close this chapter? Now that you know that Ogechi can come out without apologizing to anybody, if you know him now, are you not ashamed of yourself? Now that you have seen that Ogechi can come out without apologizing to anybody, apologize to who? Onye Saga dokayo. Egwari ya no be dukeyu. Ogwa mi isi uduki isi atoro. Nyako ejibe apologize. Na egwari ya na afa bendre shanfa. Ogwa ni ibu ebu ike. Onyako ejibe apologize. Because ni ije kpota ajati n'ọnụ wee gọọ iyi nyenwa je wụta nsiti na nke wee bụọ ya n'ihu. Nke ọ bụrụ karịa nke ikwuru. Ị na-etipụsi isi na-ekwu isi n'aja. Ọ kwụrụ ife ịgbara Ogechi butere ife ọsara ọ na ịma ahụ. Ọ kwụrụ ife ịgbara Ogechi butere ife ọsara maka na ịnọ ilu onwe oge nne m nke mma. Our own oge and our own queen nke mma. Enwere time for you. Enwere time for you. Ifuru ka o si wee na ignore Chisom. Ifu ko si wee na ignore Chisom. Ọ na ignore Chisom a na-akpọ ya na-agbagharị na-akpọ ya na-agba egwu na-akpọ ya ọ na-enye ya ndu ụbọchị ọ ya asapịta peji Chisom nkịta ọ kpọtụwakpa onye ọ na-echefuo n'ote na Chisom ji wee were ihe na-ata akwụkwọ ọnụ na Facebook ụbọchị ọ ya bụghịta chapta Chisom nkịta ichefuzie ife niile Chisom kpọgorie ikpulelele ikpu Chicago nka Ogechi onye ori Ogechi nka ije ebe ahụ na-akụrụ ya aka na-asị right on echi niile kịta Ogechi sapịta peji ichefuo ife niile Chisom gbara ya ịtọrọ into a justice fighter ịchọba kịta ka ije seek justice for Chisom ichefuo na this same Chisom ji Ogechi wee na-anọrụ sinsi mụ na-achọ ka unu webata emotional blackmail n'ife niile a na-eme ife ebe nwaanyị na-achọ imepe butiki na-ekwu okwu nya eze gold agụgbọla gold nke nwoke nwaanyị Abuja wụrụ gold nya agụgbọla eze gold nke Abuja wụ queen of gold. So ife ebe queen of gold na-achọ ka ọ blackmail people emotionally ife ya da no they have been bullying me for so many times. Is it because na Dima Ashuram? Is it because na me give up? Na ha chọrọ ka gụnụ they want to do this. Very selfish human being. Very selfish human being. Tag ya no Palace of Justice. Say na mo gwara ya, he will never have peace until the day he will come out and decode the level of lies they cooked for against Ogechi. For how long did they do that? Ogechi was holding on. Ogechi did not give up. The Ogechi ashu Ogechi. Ogechi take you life with life, yeah? Every group of how many people be together.
sit here down na fofonye every day and night, every morning, afternoon and night. Amolo they put you to onye constantly. For how long did they do that? Today, somebody put on Facebook now why they bullied me. No me bohonye emeri family na Facebook. No give China up. Is it because I did not give up? Is it because my husband did not chase me away? The same oppressor. You are an oppressor. Manage kulonye karo. It confirm go no Ogechi wa gbara nwanyị. Ịma na ọwụ na Ogechi wu a nobody. Ịma ife unu plan. Ọwụ na Ogechi wu a nobody. Ịma ife unu plan na. Ife unu plan ru na ememuhe. In fact, if unu plan ru na ihe ememuhe self. As far as Nigeria is concerned. I told you people na onwere ofu onye ọwụ nyanwu obodo anyị nọ n'ime. Anyị niile nwe obodo a, anyị gbara wee nwere obodo a. Onwe wuzi onye nwere ife ọwụ. Onwe wuru onye nwere ife ọwụ. Ife na-eme ndị mmadụ wụ na they came to your page. Ndị Saga niile bịa na page gị. Ha na-etoghị iche na nwere ife ewu. Ha agbakwu na o nwere ife ewu. Ụbọchị anyị awụghụ na ana. They will laugh at you. They are like a hoho. They don't even like you. But for the sake of Ogechi, they are willing to stand with you. They don't like you. They, in fact, at the appointed time, just like they digged up the past of Ijele. Mgbe Ijele kane, hana say right keta he recruit kwa n'onwe ha, the Right On Association. Ha nọrọkwala na azụ Ijele keta maka na ọpụtago. But mgbe Ijele nọ na detention, what were they saying? That Nigeria were enemy of ndị Igbo, not enemy of ndị Igbo. Na ndị Igbo like here, na ọ na ndị Igbo like Ijele, na aka eje go okwu Ijele ọpụta. Is that not what they were saying? So at the appointed time, they will still dig out your past. They will tell you that na record and they will remind you even what you have forgotten. They will remind you even what you have forgotten. So now is the right time for you to retrace your step. Retrace your step. You may bully some other people, but not Ogechi, not Okarisia. Not Okarisia. You got to go. If Ogechi na zo karị, I know. As a Catalan call, when you na my as call in the mad. A lot of people they will me with. If I just will me with that na ezugo na ina akpozigo na ezugo na we just needed to hear from you so that we can be settled. And I know from you I am man who. I get that. I got tired of answering call. Zagido call. N'isi ofu onye. Ishe na onye a na ihe emenwu ife do na. Keki esi we emenwu ife do na. Ebi jelu owu court. Court is the last hope of a common man. Onye enweghị ego iku lawyer. Ka ihe eje na court na amalo. I told you people, you may make more. It is just for a while. You cannot sustain it. You know, echetara mgbe mmelu vida. Echetara mgbe mmelu video gwa na maga niile ha na-eme. That it is not sustainable. You cannot sustain it. You gotta go. Onye a na-eme n'ife niile ahụ onye enweghị mmadụ. Onye amaghị ife onye enweghị nke ọchị. Ọ bụrụ karịsịa nna anyị. Esetu adịraka ka e ga-esi ebu akpa nke m nwere ka mmeji wee mee. Esetu apụrụ akpa abụọ nna aka na-eburu akpa etu a na-akpọ ya dapụ. Etu a ka esi wee buru ya ma etu a ka esisi ebu kịta anya jie narị aka na-abụkọ esisi ebu akpa oppressor in a seeking for justice. Mgbe say if for numerous of ụmụnne anyị ndị nọ na prison enweghị ọnụ ya ekwuru ha ihe eje seek justice nọ ndị n'obodo oyibo na nke jego spider ọ na-agba nya ego ahụ o ji wee jegoro spider na ọnwụ nọ nya goro na ọnwụ na mmadụ birie ego ahụ o ji wee jegorie onye ji ekulo ya onye nwere ike ịbanye moto jee Abuja sọsọ ka o je ye ego na peji Lokidu. I am broken. Ị na-eto onwe gị ule ịmakwa na ị na-eto onwe gị ule ị na-edisgrace onwe gị ewere asambodo ị na-egosi ụwa niile onye iwu okwu nwụcha n'alụ ihe ada ekene Chukwu na okwu anwụgo ị na-abụnite because nation ide seek sympathy.
In a show, but so you post spit on your face. You will man need disgrace go enough. Which day are you going to realize that need disgrace go mazi enough? You think they will forgive you easily? No, bro, he make it he will grow into an adult. Seeing this, they can never forgive you for disgracing them the manner you did. So the best thing you can do for yourself, the best you can do for yourself is to allow the past to be. Create a new path for yourself. You cannot hold Ogechi for even one beat. If Ogechi melugu no Ogechi doroga kanante. Well, learn how to be a virtuous woman. What you are doing is wrong. If you are not proud of Ife Egosirin the man, it means it's not right. That was simply the lesson Ogechi kuzirigu. If Ogechi gwarago nefa iselu wopote no one is proud of the mother. It means it is not worth it. A very fantastic lesson. My mom kwuru no he so woru nwa na afia. No nwe female as nwa ye. No ya caution no ihu ndị mmadụ. O ife okwuru. No so na ndị na-eso woru nwa na afia. So if Ogechi melugo aka ka Ogechi doro na ntị. Since you are not proud of if I in a claim in the man, why can't you stop it? How long are you going to continue in sin that grace may abound? I na-ekwu onye nke obodo oyibo bịa ị na-eme program ọbịa ndị ifela ahụ eme ka elegasị unu na-edebelu ụmụazị unu mụrụ. What is even the fate of ụmụazị ahụ unu mụgasịrị? Because Ogechi is teaching you people and to show you that na lesson ahụ na akụziri unu no na akụzi ebe niile o mepe NGO kama ya ade so ọtọ ele bịa ka enye empowerment. You want go? Kama ya ade so ọtọ ele kobo n'afịa bịa ka enye empowerment. Ebe mmụọ ka esi akwa akwa. Ịmụcha ka esi akwa akwa empower you. Ibido kwaba nkeru, it is traceable. Go, you will see that academy there. That academy there. Now, Ndotu Matthias, why you were celebrating the renting of a flat, Nampo? She is building a standard to the standard on her way. No, whatever. Did you not see it? That is a hospital. In fact, she brought part of her land. She brought out part of her land and Anaya Wocho Ole how many million? She brought out part of her land to build a hospital for people. And you are seeing that hospital there. Is this not wonderful? Can you tell me one reason why you do against Ogechi? For that, no, they call to mad. Onye sell otoye, umelofuma. Onye nke na Abuja, sell. No, na fighting for justice. In a fighting for justice because nature na in the one ne koto ha or if ishoro na in respect to ha. Ese no na the TP show mother for RIP. Ijukwana nke ha melo Ogechi. You thought you can rise to fame. Your Facebook page one day ya won't complete. You post no video. You have a reaction eto. If you are not talking about Ogechi, what else can people should get? I am not advising you. Have you asked yourself if you are page you equal home Ogechi? Can you force him with equal the mother each and the mother shoreno? Oh, no, Kahane walk in a Hejana Balogun. Ilona Balogune, Batana shop alaja, Yahweh Bata, Aqua Hine, Alaja to Guduriana Bondo, to an abondo to chop in in Sheban and Legod, Aquatinko and came me gold. If a came me gold, you will line a palaco. In a category, boss. A chore furniture he negotiate. Aye Jane and cause skin furnitures. And we could make do na ever undone ablon and a candon. So, Keri the fire he negotiate a sharapa. They can put you on a conian. You look you will line a palak, you never catapa. Application, and when prog even in that. And when prog even in I'm a Monday young follow Batana would drop a boss. And goes in a year, the mother interested in that. It just will make Ogechi never show woman. Yeah, you want my Ogechi never show. And never even do. And I'm a Bugari, a Kalaka,
iron lady ọkarịsịa a na-etuga afa ihe asị ya na ọkarịsịa ka ị na-azọ wute Ogechi ị na-asa afa wute Ogechi title ahụ you can never get it. Ọkarịsịa is for a reason. Ọkarịsịa is for a reason. An independent woman. That is a lot of things you need to learn from Ogechi. You need to learn from Ogechi how to be independent as a woman, how to be courageous as a woman. Ogechi ụdị mkpa na-abụ n'ofu. Ịgba ya drọ ọdọka. Ịkọnfam gokịta na nwaanyị ka aka. Unu chetara serie na hapụrụ ụmụ ya ngo gbalie tiketi ụbọchị ọ natara ọ maghị ụbọchị si Amerịka bata. Ịmakwaghị na Amerịka ka Ogechi si wee bata. Ịmakwaghị na mgbe ahụ Ogechi si Amerịka bata n'isi Aba na Ogbunike bụ Ogechi si Amerịka gba tiketi ego wee bata Naijiria. Bata Naijiria o nwere oge olulu ọ kpakarịba na-elegasị projekti ya ebu projekti eji millions of naira wee mee ngo nwere ibo nri abalị ya na-asị na Ogechi hazi alụ ọrụ nọ n'ebe a irigo nri onye nwe họtelụ na-arụ ọrụ for over how many years. Pig farm here alone the capable of employ about 50 or 100 of ndị na-emere ihe ebere na ọnachi ya bụ America. Hi, when even mother I am for the Facebook is the high, yeah, it is the greatest equalizer. Ebony yenye ni yano never advise you. Let you advice with impunity. I see like why am I half comment you? Hey, network a me malo na badia. Network a me malo na badia. Apogido uluebi full unenu 2-story building or 3-story building. Alocha na alo ready for tenants to pack in. If 1-story building do na gate carrying nke ibi na ebe e ka na-emere onye ebere na-asị ebere kịta ka ị na-emeri ka ị na-edebe ahụ na amụ ya amụ in disguise ya amụ onye karịrị gị amụ. Nwaanyị Abuja o nwere ife niile a Ogechi nwere ụdị na-arụ ezigbo ọrụ soro n'ife a na-eme. She's not even talking about her husband or her husband money. It has always been me. The other go. It has always been me. So you put the resources ije hu di aka n'obi ịtụọrị ofe ụga ode check 1 million. Ije metụ ya aka n'isi tụọrị ụga ode check 2 million. Nya ka ije ma onye lụkata n'alụ ọrụ na America for how long? Nwekasịrị investment here and there. Nwekasịrị investment here and there. Nya ka ije ma yaka. So my husband give me ka ije ma I have it. Aka. Ana m ajụ ife niile a na-agwa gị something to ponder on. This is something you need to ponder on. Igbo nwere eziokwu a. A lot of you people that are fighting Ogechi, Ogechi are not at the same level. You know that this is the truth. Ogechi are not at the same class. Ogechi karịrị unu niile times 100. Ife niile mmadụ ji awụ nwaanyị ọ karịrị unu ka unu nwee ezigbo agwa. Unu amaghị ife unu ya eme unu jekụta nwunye Ifeanyị ụba. Nwunye Ifeanyị bụ onwe time o. Obechukwu ụzọ nwee properties scattered everywhere. Nwee a lot of responsibilities nwunye ya dey take. Nwunye ya happy ọbịa soro unu kọbasị na Facebook. Ebe ka o nwee time. Ugboro nedu ka o gelu ntị nwefe ahụ unu na-akọ. Nwaanyị nwere a lot of things to take care of. Maka ụdị legacy dị edebere. She needs to do a lot in order to make sure na chịkọtara akpụkpụ die. Ịchọ ka ọbịa soro unu kọbasịrị ekwukwa adaghị ekwu. O nwere time. Bebi ọkọ nya nwee time ịbịa soro na aka ife unu na-akọ. Inugo onye you are just fighting for him. This is a man who can hire 50 sons. Not sure. Seaman Global. This is a man who can comfortably hire 50 sons to go for his case. Ngumweri bo ni abani. Iri oni abani nya. Abani akana mapu uche maka. Abani ehika. You are pitying men that are 100 times better than you. Who are you fighting for? Which justice are you seeking for? You are seeking justice for Akwa Okoko.
akwa ọkụkọ na-agbaji ige adị ya ọchọ sef o jee n'ọfisi Sam jedinele akwa ị na-esik justice for akwa ọkụkọ nwanne gị zuru ohi ji nọ na nga sinsi ibi agrant gị bel si wetazie 100,000 bel wee ijebe obelu nie but you are fighting for justice for nwunye the late distinguished senator, Capital Oil and Gas, Authority Newspaper, Authority Radio, Ifeanyi Stadium, First Independent Oil and Gas, Oil Force Nigeria Limited, Onya with the cargo section, Onwelu, shipping company Onwelu, na papa eba, Onye ijere n'ụlọ. Look at the caliber of people you are seeking justice for. You now decided to go and seek justice for baby Oko power. Itego kangu nwere bo nni abali na-eje anụrụ ọgụ. Look at akwa ọkụkọ na dash ndị mmadụ ego na-ebi ndị mmadụ moto. Dịrị otu onye moto, nwoke ụkpọ moto. Nya ka ị na-eji ije fight for. Negodu ndị na-eje anụrụ ọgụ. You are a wonderful human being. You are a fighter. You are a human rights activist. Look at the kind of people you are seeking justice for. Just look at them. No ụfọdụ ụmụ akatikolo nwaanyị ndị a na America. Look at ndị na-eje anụrụ ọgụ. Na-enecha family unu niile. Ịma mmadụ one nọ na nga eji. Ụfọdụ maka na ha agbanahụrụ ndị polisi ejide ha. Ha nọ na detention for over 2 years. Ụfọdụ because of na ha anụrụ ọgụ merụọ mmadụ ahụ n'ọkpa. Ha nọ na detention since over 2 years. You have never advocated for the use of those people. You don't care. But here you are fighting for people who can feed your entire generation. People who can fight their fight. Even Wanya Abuja, who are you fighting for? Who told you that Mirabel cannot fight for herself? She is only monetizing this situation, using it to make money at the expense of her future. Because Nasena, Apona Geberi Yapon Nanka, Abache Guananuku, only a lot of life at this young age. They may shall play very here. On the other say, please forget my past. Don't judge me with my past. Be very careful now, no, because that past will always play that video before you. Because then he may be hoping that today is so. Wow, I hear they play look video. I hear they play look with so much confidence. Ogechi is 100 times better than you people. Ogechi wani dim banana nofu. Mwepo na rono integrity wise, responsibility wise, independent wise, as a wife material, even standard and levels, including the chief office in Abuja. This is the highest you can do. So the gazetted for over how many years? It's even over a bailable offense. So noise need now they make sense. It's over a bailable offense, not even a capital offense. So noise need now they make it. And the gazette remember because no kuroku is a no kuroku about you. You wasted money, you wasted the resources, you made noise. I report to case Ogechi na Arise TV kogono. If I follow away report to case Ogechi na CNN or Al Jazeera. What is all that publicity for? It even have to take a whole police command to report a case of defamation, a supposed case of defamation. And even Mba arrest Hirocha Sokorosha, I don't think na police spokesperson could rumake, but I report to case Ogechi Keji de Osama, as if Neji de Osama, all that energy ni neunutili, all that waste of resources itili, kedonye deceive alone. Acho mema, kedonye deceive alone into you believe no Ogechi buru mmadụ. Acho nka mmalụ, gbadu meziokwu, ka ikpe ka nkata. Kelonye deceive unu. Konye deceive unu into you believe no Ogechi buru mmadụ. Therefore, no ya rot in jail. Mweba say, in this case, nwaanyị a na-ekwu na Ogechi buru ife. No ogodo na Ogechi mesha land you onwe a sentence that it is 2 years in prison. And out of discretion of the chief judge, o nwere ike nye lesa or cho onye community service or cho self onye fine or yakwu. Kedu ifuru na etipusiri isi ana ekwu okwu ebe okwu adoro
enwere a lot of problem na-face you agbago m gị problem ị nwere elu oduwe na tank ọ ya abata 33,000 liters of petrol still kanye ụfọ owu n'Ogechi ka mma ịmakwu n'Ogechi ka mma Ogechi ka mma atụ netwọk Ogechi onwere amụrụ m na nwere onye netwọk Ogechi nwere netwọk Ogechi na your family yet you are bothered about Ogechi. When will Ogechi go back to America? Since he went to Belgium, he achieved go quarter of if Ogechi achieved. Since he went to Europe as a man, he achieved go quarter of if Ogechi achieved. Nothing. You have not. How many people Ogechi na empower quietly? How many people? How many people? The video of the woman posted ebe ọ na-enyeru di ya aka because of na garage die. Ogechi reposted that video. A lot of people who have fans blessed that woman. Do you know the level of people Ogechi Neti smiles na their faces? Do you know how many of them? She's a superwoman more than you. Will value more than you. She is valued by people more than you. I confirm. Yes, now people are begging. Lawyer, I can send my lawyer. Ezugo. Or lawyer, can you feel problem? Can you feel problem? Yeah? Okay, me pay the so-called GoFundMe. Within the space of 4 hours, do you know what happened there? This is a lady. There are so many people who are willing to help. Unfortunately, had angry that they were not even given opportunity to help. And I'm talking about different level and class of people. As a content creator, if you don't build the kind of fan base Ogechi will, be very careful. Because the kind of fan base Ogechi will, I fear how this woman managed to gather that academa. If Odogwu akpọwo na phone na-ebe akwa ndị be anyị ma ndị nọ na America ma ndị na-ebe nwanụ kpọkọtara na phone na-asị ogologo ifa anụkata ofu onye akpọ m o introduce show onwe ana m eti mkpu ndị ma amụghọ na mụ na ha nwere ike ịkpani phone o nwere one office dị n'Ugbo or somebody dọwaje bịa n'Ugbo that day bụrụ onye ma ọdọwalụ bịa n'Ugbo because no Ogechi na ebe a. And he took me and I entered into office in manner no nwere ike on a normal maba nwe anyhow. This is the caliber of a man, of a woman. Agbazie ewu na ọnwa anyị bu amụ iwe agba na ọnwa anyị bu amụ iwe mana mgbe arrested mathematiko nwa amama waja made us to know that no bụrụ na arrest bụ na Nigeria a man a man now na arrest go Ogechi. Have you confirmed no ọnwa anyị bu amụ? I want to tell you. Igbo Palace nwanne m kwe na cheba. You gotta go. Grace that will disgrace yourself continuously trying to fight her. You will disgrace yourself more. That woman with something not in her do bigger than what you are thinking. She may not physically pass whatever you are saying, but that does not mean that she's not spiritually qualified. Man of God. Man of God, I greet you. Man of God. Chukwu gozie you for fighting to the end. Chukwu gozie you for fighting to the end. I may not have thanked a lot of people here, but I believe Ogechi will appreciate people by herself. But if female, you were there to the end. You did not back out. Again on the apology committee. You saw what we saw. Yes, you saw what we saw. If we were that neighbor,
You saw it. Confirm. A lot of people shall do shaking that they even joined the apology chorus committee. But you were there. So thank you very much. Let me allow you to talk. Udo dịrị gị ezigbo mmadụ. Anọ m here ka m mekwa oge appreciate. Daalụ. And Ozioma go for a very long time. We appreciate you. Daalụ. Ịma one thing ji wee kwechiri n'ihe a bụ number one. Nwanne anyị nwaanyị wụ Ogechi Okeke Njaka na-enyere ndị mmadụ aka. Yes. Also go a lot of souls on this social media. All distraction now. Ndị ọka esave ka ya ehikwe nne enwego nnụ on the process. Yes. Ndị kwesịrị save their life through the charity organization a na-eme. Mana ndị iro wee dachie because n'oge echi na-eme ya. Ịghọtago? Na ọ bụrụ ọnụ ha nwa na-aga. Mana one thing m chọrọ ka ndị mmadụ nwata bụ that na ihe onye na-eme ka ekwe ji akpọ ya. Exactly. N'ụwa. And aga amala adịghị ofele. Onye na-eme nke ọma ya jisi ike, onye na-emekwa nke ọjọọ ya jisi ike. Ihe ahụ testimony ka m na-enyezi. Ọgụ ifuru onye ọ na Chineke kwụra n'ụwa o nweghị ihe ị ga-emebido ka ịkwatuo ya. Ihe ọsọkwago mee. It doesn't matter the gang up. Now, what surprises me now sometimes, and I'm not checking such. In a try all your best with all your energy to destroy Ogechi Okeke Njaka, at the end you ended up disgracing yourself and destroy yourself in totality. Exactly. How can a married woman on this social media at the end of every damn thing, we are hearing story that you went into a hotel with a married man and disgrace yourself at the end, the man come out and expose you on media, telling the world that again, a name that can never go out of her life till he also or crediting the guy for 20 years, it doesn't make sense. That name is already there. So ihe nchekwa ihe a bụ onye na-eme ihe ọma support ya, onye na-eme nke ọjọọ gwa ya na ihe ọjọọ ka ị na-eme si na ya wee pụta. Okwe fine, okwela ọhafụ ya. Nwanne m, I appreciate you. Daalụ, man of God. Daalụ, thank you, sir. Good night. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. You see, there are people. Yeah, there are people. Had my okeba come for one comment in the mother. Okeba come maybe do a block of her. Only man on the nonsense. The poor go. The poor so. The other go. The poor so. The poor so come for and go see even to wake carry okeba. You gotta go. All thanks to all the people who believe in the process. Yes, we told you people that nobody no Ogechi that got down. We are ready to go down with her. I said that. I mean, did you remember when I said that? I said that we love her to the point that we will follow her to the end. In fact, there was a day I ran a program and said, "No Ogechi Jekodunga, na mumma wezugo kapu with her agriba." Carry her to her. A lot of people stood their ground. All thanks to those people, all this rubbish hanako. In any way over a matter. Yes, the block industry is open. Okay, man of God, we believe bending so way better. We tiga bambushi we for comment. Osbono no man of God to battle. We tiwa bambushi bido for comment. So the another one, the block industry is officially open. A open go. You know that go. This is empire nnukwu nwaanyị agbara ka ibe ezigbo mmadụ kelee ebe fanọ ọkụnụ ka Ogechi melugu kelee ife Ogechi melugu. You even want to recruit us to ka ihe to kelee ife Ogechi melugu. If there is anything Ogechi has ever done to me, she has been nice to me. She has been nice to me. During my last year birthday, when I announced that I want to go for charity, she called me that early morning. Support one movement in Naga. Who beneficiaries of FIFA or partake in it? Tell me, there is no place Ogechi is will help Mado. Oyeji will help Mado. Oyeji help Mado.
When I marketed my Ngwafiam, she patronized me as a brother. Can you tell me one place, one reason why you want me? No, even if you don't like Ogechi, are you not going to look at the faces of those widows? Yeah? The faces of those widows on Enyelaka, the cry of those widows and helpless people on Enyelaka, the supposed beneficiaries of that hospital on Aludowere, and so many other people on Enyelaka individually. Are you not going to look at the faces of those people and take your eyes off that lady? Na nwata nwaanyị duka Ogechi, nne ya nọ Nigeria, nna ya nọ Nigeria, ụmụnne niile n'obodo oyibo, ọ dị very successful, o ji American passport, hapụrụ America. If I na advise ụmụnne anyị niile, think home and come back home. O wee hapụ America after how many years to come back home, even when she doesn't have anybody on Abena Nigeria for something that should be commendable. How I wish Lumuna in the no Obodo name like this, and then we the resources and then where they are. She came back home ordinarily. Ogechi supposed to do if they in Nigeria. She can choose to live. In fact, she is living the most of her life in America. The kind of motor on Abana America, it take you how many years did you go to Muyeba? Because anybody go now, the letter messages on Abba. And I'm like, eh? Even if you want to hate Ogechi, did you hear about the conversation of Nyana Mirabel before things started going bad? Did you not hear the day man of God read out their charts until things started going sour? Did you see how Mirabel was praising her? Did you see how she was comforting Mirabel? Did you see how much she was ready to help Mirabel? Did you see how she was playing the role of a mother to Mirabel? Manonya na-emelu osokwanore ịma. Onye a na-emelu nwere ulterior motive. Ịghọtago? Onye a na-emelu nwere ulterior motive. So no matter how you try to wash a pig, ịsachakwa ya ahụ, ọ ga-echigakwa back to that pit ebe o belong. So I don't blame Ogechi for trying to have a good heart. The only thing I know about her is that you cannot match on her and go away like that. If she decides to leave you, you are lucky. But Ogado ga sorry. So nya wo fife mwe bon. Ogechi never ndu okpachanya never ndu. Man Ogado ga sorry. So bele ko ga gado. So now, should you not be encouraging our people who know to emulate Ogechi? Can if Ogechi nata Nigeria Italy? Ogechi sure. Omwe go on invest by ya. Ome even a big farm na Nigeria here. Why you JJ in America? Jigo kori ife sorry big room America. Even as an American citizen, a lot of benefit which you don't have. So what is she really? In fact, just Ife Oji decide herself is subject your way. Yeah? Is subject your way. Yeah? Is subject your way to this what I call touch or this thing. So she doesn't have any reason to be here. She doesn't have any reason to be here. Absolutely. But yet she came because of the love of this country. Na-anyị encourage ya bịa nwaanyị onye ji wee bịa no macha no nwe problem ebe. So over a case that is bearable ka Ogechi ya eji wee nọrọ na America, even when she loves this country more than you who is claiming they love obodo. Yeah? Have you seen? This is yet another reason why Njagwa that she's an exceptional woman. There's nothing you can do that. There is nothing you can do. There is nothing you can do to that. Obongo Kodolo, he decided who is qualified. It is left for God to decide who is qualified. Because nobody will be selected at all. To rate Ezugo. A lot of people, but God is the only one who places people above each other.
And because it is God, there is nothing you can do. There is nothing you can do. So many of you wish that she will rot in jail. No, Melugo, Ogechi Melugo. Like personally between you, bro to bro. You will keep banning one single thing. Ogechi Melugo. Okay. No wopụtara ọtọ mmadụ na ọ na-eke ọtọ ndị mmadụ ngwa ka m jụọ gị ọ bụrụ na mịmị lala bee nwanne m wuo nwanne gị nwaanyị will you be proud of her? Let us continue like that. Let us start that way. Ọ bụrụ na mịmị nwanne anyị wuo nwanne gị nwaanyị will you be proud of her? So onwe gị ajụjụ a ya bụ proud of her. Ọ bụrụ nke n'obodo oyibo nwanne gị nwaanyị will you be proud of her? You will not be proud of her. Or Ogechi out there. Have you ever seen Ogechi about out there? What am I with the Canadian will way angry? Homosere agbagongo na ekporo aja n'ọnụ wee bụọ ya ife na-ekweghị iwe na ibuja aja bụọ ya ọ kpụrụ nsị ọbụọ ịbụ aja na-abụkwasị mmadụ anya nsị na-esi mmadụ n'ahụ ịghọtago onwere nke nwe ezigbo ife so ịmalụ na ịchọ ka ọ bụọ nsị abụ na aja ọkwụrụ nya ife na-ese okwu ife ife na-ese okwu ife ahụ ka agbawa otu onye gwawuo ya. Let us first of all try to dismantle the lies built over the years in the palace of justice. And that will go Ken. If you need us to set up a podcast studio for you to dismantle the lies over the years in the palace of justice, we will do that for you, provided na nke a Ogechi meru n'Ogechi meru nke a na nke a n'Ogechi emeghe. It is left for you to do that. Mana ịjụ na ihe emeghe, you see how Ogechi was tormenting you even though Ogechi did not say anything to you. You were tormented because you know you contributed to what is happening today. Your mind is going to be free. Ijena nke Mampasman no rifte. Mampasman go. You have gone to so many people. Which day are you going? In fact, no engagement in on Facebook. That dismantling of lies of palace of justice will fetch you as much as engagement, more than you are looking for. So why can't you go? Let us hear you. Na onye agwara na nke a mere na nke a mere ikwuo na onye agwara na nke a mere na nke a mere ikwuo na nke a wee eziokwu ikwuo na nke a wasị ikwuo ikwuwe ekwuchasịcha ya. Your mind are too free. The only thing that you have now in your hands that you still need to let out is palace of justice. That name came by a conspiracy against one person. Even when the show has ended, you are still answering that name till today. So if truly what you have as a page is Palace of Justice, can you now come and answer and baptize that name now to be Palace of Justice? By doing what? By serving justice to Ogechi. You know how that conspiracy started. You know how all of you came together collectively for the sake of one person. I want you to come day after day, and tell us exactly, number one, the foundation of Palace of Justice, the aim and objectives of Palace of Justice, the goals of Palace of Justice. What did you people achieve? At the end of the day, which justice was gotten? You need to tell us so that we know. But if you don't do that, it will continue to haunt you. It will continue to haunt you. That's why you keep talking about endorsement. There is still a huge mountain standing. That Palace of Justice show took away a lot of things from you.
They reduce you into a channels television where they all come to spread lies against one person. Today, all of them have moved on. Ngoma wudi channel no way. Amalugo channel a no ife aka ọ na-eme. Ndị niile bịa na channels ahụ jụwara n'alụ nwefa. They don't stop with that dent. How are you going to clean yourself? You are only going to clean yourself the day you open up that channel again to reverse whatever that was said there. Remember, every single person that came to that channel has left. Some of them emotional platform on Gakafa. Some of them can go even far more than you. Some of them are nowhere near the kind of platform you built. But they came and they useless that platform, they left you and they have moved on. So, for you to redeem your own image, why can't you tell people the truth? Na-ekwu na Ogechi zuru ohi etu a, na-ekwu na Ogechi gburu mmadụ, na Ogechi gburu mmadụ, nna na ife akwụkwọ asị na onye kwuru ife a, na onye kwuru ife a, na-eke esi kwure nna na nke ahụ nke mụnwa ji aka m lay my hand on, na nke ahụ eziokwu ka anyị malụ ụzọ ife 100 unu kwuru maka Ogechi keru nke wụ eziokwu keru nke wụ asị ọ karịa ihe etu a. Mana isi na ihe emeghe anyị na-aganụ anyị na-eje n'ubi ka ọ ka na-aga ịghọtago. So let us all welcome Okarisia Nwanyi. Okarisia Nwanyi is back and better. She is back and better. All those threatening of you can never come to Nigeria. Interpol is looking for you. Even Ekwensu is looking for you. Even Mami Water is looking for you. Ọgbaghasị na bata ya si jere Abuja bụrụ kọntaktị bata. Okarisia Nwanyi jere Abuja ọ hapụrụ kọntaktị nke ojiji ahapụ. Ha na-akpọkwa ISIS. Go and bring out Ogechi. Nke Ogechi pụtara ha ya wasị na ha ije kpọpụta. Ụnụ ya afụ akwa, ụnụ ya enedekata akwa gba ọsọ. Ụnụ ya enedekata cushion and furniture gba ọsọ. Ụnụ ya enedekata gold. Ụnụ ya enedekata gold. Mmụrụ Ogechi na ka mmesi ebe nke mmedebede gị etu a. Mmụrụ Ogechi etu a ka mmesi egosi ụnụ gold nke m. Mbute akpa nyara nya n'ọkpa. Mbọ mmụrụ oge mbute akpa na akpa ọkpa ka mma anya akpa si etu a na-egosi ụnụ ewute akpụkpụ. Ọgụ ọnụ chọrọ ị na-enene fashion parade. Fashion parade ebutezie na Facebook ebe a na-egosi fashion TV. Ndị na-achụ na Nigeria ịchọta bụ na Nigeria. We saw a video where you admitted that this young lady no you Jeshoria. You admitted. Can you even choose to prove ndị mmadụ? This is a question. Ability to answer this question is what make you an intelligent somebody. According to Waja, I learned it. Into Peter Obi say, I learned it from a madman. I learned this one from Waja. Ability for you to answer a question is what makes you an intelligent somebody. Yes. But what if I'm not you master? A someone when or gone on a paradox, a songu, we the equal gation or quote you father na come. A cogidonia, but some may decide they can take out is a sena move no job. Money they won't since never gonna do. You ought to go. Or for the name here, I know you long way. Up at the good name, up at the good now. Or corner on the name. Eh? Nwaanyị nke Belgium. Nwaanyị nke Belgium. Ọ bụ na ụbọchị ọ na-agwa anyị na ọ ya anọrọ ime nke a na ime nke a na ọ ya emebeghị ndu. If you come for me, I will come for you. Mana ọ bụ onye na-asị na Ogechi mejọrọ a lot of people. Kedu ka Ogechi si wee mejọ a lot of people? Achọ nke gwa m kedu ka Ogechi si wee mejọ a lot of people? They said na Ogechi should start apologizing to people. We say apologize to who? The day I featured on Waja and that balance the program, I asked them, apologize for what? That she should start up. We say, Ogechi apologize to. How will complainant in this case? If they are not complainant in this case, why are you leaving a case that is a pure case of Saga?
and you are going to call people no Ilomwefa? It's a question. So you people want to drag Ogechi down by the means of apology. That apology is not just to maintain peace, but it's just for you people to find a tool you will oppress finally. So if you remember since you don't continue. Eh? My sister, you are welcome back. You are welcome back to our midst. Yeah? Happen that, happen the kuru. Hana ekwu. Igosigo ha na-egbo jeru mba ya anata. Ịghọtago? Ha sị na Mathias jere Abuja. Olu kọntaktị bata. Ngụnwa jere Abuja. Ọzi kọntaktị a ka ihe chikwa wee bata. Nke gị ọ dị iche. Ijere Abuja jere asụla. Hey, aṅụrị egbuwo unu ntata. Ka m fụkwa onye ya ata gị m nonsense from echi niile. Yes, go and say charity for Ogechi. Go and say charity for Ogechi. This blah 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 blah. O nwere nko ofike nke a na-akpọ linking the vibrator ka ọ gụrụ ofike ahụ na-achọ attention since ka nyezie ya attention ahụ taa ezugoro you people should go and na ọ bụrụ na ọ karịkwa ife nwanụ ndị jọji si ejikwa wee jee vacation. You are fighting for Fada Mbaka atụrụ n'afọ bụ ụdị ife chezienụ gwe o tekiri onwe etu ụlọ to come and jump into a matter that doesn't concern you. Ewula afa Chukwu na-atụsụ ụga, ewula afa Chineke na-achọ ka eprove unnecessary point, unnecessary point. What is your business in a case of Saga? Do longer than Okugu no Ebukobi. It's about Saga. Ana m ajụ gị ajụjụ. What is your business in a case of Saga? Do longer than case Okugu no Ebukobi. Must you look for Ebukobi hand in anything that has happened? Yeah? Must you look for even your continuous search for Ake Ebukobi? Melugu, that okwu here and there. Getting yourself involved in this shit is the worst mistake you have ever done. You want to entertain people because you are fighting Ebukobi. You want